Baba Digimba. Atire gova inona nsobu ebelebe. Nke wanye kanjo. Nke wanye kanjo. Let's go. I mere gini. Anzaro nubo bisi. Naman's the jail. Where did you go? My young single lawa. Single lawa na ya chodi mega arrest. Achọghụmịla. Achọrọ m ịba mkpọrọ. Single lawa onye mmadụ gụsakwa gị egwu. Mobile cartoon na isa na gomene. Gi take care seriousness. Officer Karoto itinyanye Dipolo. I be Chineke yo. Eme de egwu ọnwa. Yawo normal obi shekil obi out. Egwu egwuregwu biko. Achọghị m egwuregwu. Achọrọ m unu dị serious ugbu a. Tinyenu m na mkpọrọ. Achọrọ m ịga mkpọrọ. Akwa mkpọrọ ahụ tinyenu m na mkpọrọ. Mkpụrụ arụ dị mma. Mkpụrụ maazị ibe gị ga-awa ha abalị ha ndị nọ na mkpọrọ otu ịpụta kụna onwe gị na-etubi lakpụrụ alakpụrụ iji mkpụrụ ya anya isi mkpụrụ ahụ dị ebe obibi bisaid mkpụrụ anyị akpọchie ya enwe ha dị mkpọrọ anyị dị mkpọrọ les unu gbalagara from ụmụduru ekwe bịazi ama Igbo you killed me and you're running. Ichemi ga-agbanwe ọsọ. Ichemi ga-agbanwe ọsọ. Unu chemunu ga-agbanwe ọsọ. You think you can run from your shadows, eh? Unu gburu m tụba m n'ime ọhịa. Isi tụba gị n'ime ọhịa. How is that? Mapulamo. Ilu to shiriga. Ichikidine ngi chigide mse ka mpụta chọwa ga chọwa. Na manga ahụ gị n'ụzọ. Maazị Apọla. Agala ha chọọchị. Agara ha ekpere. Agwọ nọ n'akịrịka. Eso? Supu.
Gịnị ka o kwuru? Eleghị o kwuru. Agwọ nọ n'akịrịka ahụ. Ezigbote agwọ. Amụna m etu esiri gbuo onye ibi mma. Ngwa n'otu o siri zee ya. Butu nnukwu akwa mmụọta n'ọsịsọ, biko. Ezigbote ụjọ ji ma mma ọdụm ihe m na-eme eme. Mmadụ otu m si ebido. Nkwasị. Mgbe anyị bịara gara na nke ya bụ nwoke. Ebe ahụ ha kpọ m ga. Ha nara m 10,000. 10,000 n'ego m ji. Ha nna m ya. O wutekwere m mana m si mba. Ebe ọ bụ ego eji azọ ndụ na-enye ihe. Nwoke m emechi ihe o mere sị m na anyị ga-etu ụzọ gawa na nke ya bụ nwata nwa okorobịa. Gaga yọọ ndị nga nna ha biko. Maka na ọwa anyị nwa gburu ya. Mmekwe ka ọ ghọtasị na ọwụda anyị gburu. Yes, as far as na ọ nọrọ under our customer. Custody. Otu ime. N'ebe ọ nọ nwụrụ under our custody. Na ụtụkwa anyị gburu ya. Ụjọ abịa m. Mmadụ ihe m ga-eme eme. Chelote m ga-esi were ndụ m ụda aga tọgburu ụmụ okorobịa. Ndị yutu hụrụ onye ọbụla akpa Igbo nọ na-araga siga araga Igbo. Ọwụ ha were isi ha riri Igbo ka anyị gịrị ihe ha aṅụda anyị. Bigbuo anyị. Na ndụ nọ na-atọ ụtọ ụtọ. M nwụọ. Ma ọ bụrụ na ya emede ihe otu o siri kwu ya ga yọọ nne na nna ya ha agbagharakwa n'ahịa. Na spirit nwata nwa okorobịa wa na ọ ga na-etomato anyị. Ọ ga na-atọmentị anyị. Karọt na-ekwu n'ihe otu m ga-esi ghọta. Ọwụzi m nọ ebe a. Eziokwu m otu kamgbe ha gbarakwa ihe ahụ niile akọ m ji. Eziokwu m ụjọ abịara n'ebe m si bido. Ihe m jiri ọkpụ dere so ihe na-emekala lụrụ mgbe ọ dịra tantamanto. Ndị ọzọ anyị na-ebo tantamant, anyị nọ nwaanyị adịzele tantamant. Tantamant ọ nke ntị ke family tantamant. Family tantamant. Egodo ndụ na-atọ ụtọ. Ihe m na-arịọ Chineke ekwedola ọ dị ova. Ọsọ dị ova. Ka ọ dị ova. Onye nwụrụ. Dị ka m ga-eshi ọ bụ n'ofe ụkpọ amawe m ka m na-eshi ike isi ofe ka agwụla m ahịhịa ke mmiri nzọ ọkọchị ka nkụ ndị uwe ojii nnọọ eleka unu chọtara m adịkwa nwekwa ọrụkwa na mmụ ma ga-achọta n'ụlọ oche esogbula na agaghị n'ozi oche ọnụ anyị bụ dịkwa m ọjị nsogbu anụ ọwụ na ọwụ maka ọnwụ nwa m ahụ ka m kwuru yes ọ maka ya ka anyị ji bịa. Tegala nunu nwa m nwụrụ na ke ha agaala nọ. Anyị nụbiri ya anụ. Anyị pụta ọrụ maka emechara m anyị transfa. Anyị gawa saịdị ugwu Hausa ga ebe ha na-anụ. So anyị nọzi ugwu Hausa ebe ha onye emi ya wụ onye isi ndị Hausa. Anyị na ya na-arụkọ. Mee ya announce. Mgbe ya nwụọ ọkụ ahụ nwụrụ anwụ ka m chiri ikwu. Mgbe ahụ ọ nwụrụ emezi anyị the throne. Ebe anyị sai ya bịawụrụ ya so mgbe
mi ahụ nwụchara. Gịnị mere na ama m onye mi awụ ama m ihe na-akọ na ụta dị m gịnị kwunu anụ na ihe unu kụrụ bịa welu I be no ga ha na na checkpoint Checkpoint checking point I be no ga bia no ga that day I know gide o bia no zie I know zinga gịnị mere anụ gịnị mere mgbe bia no bia anya bia no nwa gị the boy ahụ nwa ga ka ahụ nwụrụ anwụ furu efu bịara anwụ ya bịa gafete bịa laa ya anya oto bịa nwasa ya anya oto obodo ekele anyị anyị si mbe leto nwa obodo ha gị ga-esi enye anyị disrespect anyị bịa mee ya arrest yes esughị bịa mee ya arrest ahụ bịa anyị bịa mechaa anyị arrest bịa ya mee ya arrest rụzie ya gawa na sel anyị tige nga ya mmadụ na oji na ahụ ya kwawazie kwagide anyị mmadụ ihe ga anyị na onye mmiri okwedo anyị bie ya aka n'obi okwedo Officer Karoto, I got Malagaragi. Iyo Puli Mary, no under arrest. Imama, one me no under arrest. Ijonjo, one me no nansobu. Officer Karoto, I mere ginio. Iwe wunuzo, iwu no under arrest. Ihu okada nuzo. Ono under arrest. One phone call, ilabajelu. Ejeke